Anya bela ọzọ n'ụbọchị taa nke ụbọchị taa wụ ọpụrụ iche n'ibe ya na ndị ọzọ. Ọ ka bụ n'isi Mido Television webe ihe niile na-eme n'oge aṅụle bụba ha na-eje wetara gị gịnị ihe ndị ahụ ga-eme gị akpago obi aṅụrị akụkọ ndị ahụ a ga-ewetara gị ga-eme ka mụ na unu nọrịa n'ụbọchị taa ka o nwee ike daba. Tupu m agawa na ihe m ji bịa n'ụbọchị taa m ga-akpọpụtakwa ya dịka m na-eche akpọpụta oge niile na ọ bụrụ na o were ahịa chere ire ma o were ozi chọrọ izitere anyị gịnị ka ị ga-eme echefula ebe ị ga-aga gị gaa na webụsaịtị anyị na www.isimido.tv ịchọrọ inweta anyị na Instagram, Facebook makwa na Twitter gị nweta anyị na @isimido.tv ebe a nke ị ga-enweta anyị zitere anyị ozi anyị na-aga akparịtakwa ụka ya adaba dịka m si kwuo na nke ụbọchị taa pụrụ iche maka na ihe anyị na-abịa ikwu gbasara ejiji nke a na-akpọ fashion n'olu ndị iti izu ya n'olu ndị gara akwụkwọ ya ndị nwere swag ejiji dịka ndị onye anyị ga-akpọpụta n'ụbọchị taa otu ndị na-emepụta ihe ejiji si ejike otu ndị ọzọ dị iche iche si ejike otu ụmụafọ Igbo na-eshi ejike nakwa otu ihe gbasara ejike n'omenala anyị nakwa otu esi njike na mgbe ochie na nke ugbu a ihe gbasara njike ka anyị ga-eji wee bịa n'ụbọchị taa anyị ga-ewetakwara gị ọghọm na uru dịkwa n'ọtụtụ ihe ejije ndị ọtụtụ ihe ejiji nke atụmadị ọka njọ ebe ụmụ nwoke nọ ịma na-eche ma ọ naanị ụmụ nwaanyị ndị ha na-ejike ejiji na-adịchaghị mma asị na mee nke iyi makwa na ịhụ nwaanyị gịnị mere gị ji ya akwa ụta ụmụ nwoke kwa ọka ụmụ nwoke njọ maka na ụmụ nwoke ugbu a tụmadị n'obodo anyị nọ ugbu a o ka esi jike akwa ndị uwe ojii akwụsịghị n'ụzọ mee gịnị jide gị sị gị lekwe gịnị ma iji mee nka gịnị ka iji mee nka na-atụpụghị oge ihe nke mbụ m ga-akpọsụtụ aha nka na-akpọ tattoo na olu ndị iti ka ha na-abịa ese ihe n'ahụ a na-anọpụta na ọtụtụ ndị na-emepụta ihe ejije ọtụtụ ndị na-eme ihe onyonyo ọtụmadị ndị na-akụ egwu ndị na-eme ejije ndị na-agba bọọlụ ndị ama ndị na-akpọ celebrities na olu ndị iti uwe ndị na-adịghị emekarị gịnị uwe ndị na-adịghị esekarị ihe a na-arụ ha ịhụla echefuna nke ahụ si n'aka Zero Swag Bag na onye na Iblis ị ga-ahụ efe Ọsọfịa yi na ya bụ Ọsọfịa bụ nke m ya yi na ya bụ egwu karịa iji gosi omenala dị echefula na n'oge aṅụrị mba a ga-eje wetara gị agwa gị ihe gbasara ejiji ma nke ndị Igbo ma nke ụmụafọ Igbo otu ụmụafọ Igbo na-eshi ejike nakwa otu ndị ama dị iche iche si ejike m gwara unu na mbata na m ga-akpọtụ gbasara ejiji ndị nke Igbo ma ọtụtụ ndị na-eme ejiji na-ewetezi ya ma ụfọdụ ihe echetara mgbe anyị na-etolite anyị hụ onye yi isi agụ ma ihe anyị asị na ihe ndị mpa mana ugbu a na isi agụ awụzighị ihe ndị mpa ụfọdụ na-ejizi ya eme gịnị kwa shet onwe ndị na-ahụ ewere akwa shet onwe ndị na-ahụ ewere akwa eweta nwaanyị m hụrụ mbụ o ji isi agụ kwa blouse ya wụrụ ụka ndị mmadụ ọtụtụ ndị mmadụ na-ekwu maka na m hụtara ha n'ihu ọha nta akụkọ n'ụbọchị ole na ole na gịnị na ụfọdụ na civilization ya mmepe anya emebiela ọtụtụ omenala Igbo maka na isi agụ ọ wee mgbe mbụ ịhụ onye yi isi agụ gị sị echiri onye echichi echiri onye a onye echiri echichi mana ugbu a ị ga-ahụ onye afọ saga ihe onye afọ saga gị ya wuchie were isi agụ yi n'ahụ ma ndị nwere ahụ ma ndị na-enweghị ahụ onye kwesịrị ilebara anya maka ejiji maka na ejiji ahụ ihe ejiji mara ndị Igbo ọgwụgwọ ndị na-echọrọ iji ya kwa akwa ma ị na-akwụkwọ ya bụ isi agụ gị kwa ya akwama ya baa ahụkwado ga-asị oke onye ahụ ezigbo mmadụ ịma otu ị ga-eshikwa akwa ịpụta asị gị na lekwa ihe ahụ onye a na-arụ ihe onye a na-arụ ọ bụ ike na ịhụ ga ahụ mekanik ya bụ onye na-ahụ aka onye na-ahụ moto aka Chineke mama m onye na-ahụ akpara ya mere onye na-arụzi moto nke a na-akpọ mekanik ịhụ ya akwa ọ na-eyi na akwa onye na-arụ n'ụlọ ọba ego na-eyi a na-awụkarị ofu maka gịnị onye a na-eme mekanik onye a na-eme ya ọ bụrụ na iwe onye Igbo gị chọrọ iyi isi agụ n'iyi ma eyime nwekwara na ụfọdụ ọla anyị na-agba n'aka nwekwara na ihe ndị na ole na ole ndị ọ na-adị egosi kedu nke dị nka nye dịka ị ga-ahụ onye chiri ọzọ ewere ole ọ ga-agba ị ga-ahụkwa onye chiri ọzọ nwekwa ndị ka ha na-anya n'olu mana a na-ahụtakwa ya na ọtụtụ ndị ejije weta ya pụtara were ya see picture na studio onye m chọrọ ịkpọpụta aha ọfụma na-emepụta na-eyi ezigbo akwa ndị ama ama
na ndị ama dị iche iche ndị na-eyi akwa. M chọrọ ịkpọpụta mmadụ 5. M chọrọ ịkpọpụta onye nke mbụ, onye nke ise nọ na ya bụ ya onye na-akpọ Timaya na-eyi akwa. Onye nke anọ bụ onye a na-akpọ Williams Uche, ọ na-agbalịsikwa ike na ihe gbasara iyipụta akwa. Onye nke atọ bụ onye ọzọ m chọrọ ịkpọ aha, onye ahụ kwa ịnyanya, ọ na-agbalị ọfụma na ihe gbasara iyi akwa. Onye nke abụọ m chọrọ ịkpọpụta aha owogo onye ọzọ na-awoge Jim Iyke na-agbalịkwa ọfụma na ihe gbasara iyi akwa. Onye nke mbụ onye nke onye isi ama ọfụma onye ọzọ na-awụghị Ebuka onye ama ọfụma na-adị ejike. Mgbe mbụ ka wetara dịka Banky W, mana kama Banky W pụrụ nwaanyị, ọ ga-awụzi ihe ndị ọzọ. Ọ ga-eyizi kende mpa na kende mma. Asị m kende mma, oyighị kende mma. Isiokwu ya ma ya bụ akụkọ m ji bịa n'ụbọchị taa. O nwere otu onye aha ya wụ CY, CY standard nke na-eme fim. O nwere otu si nnapụta nwunye ya nye na nwunye ya wee ka ihe na-esi na-agara ọfụma. Nne nwunye ya mother-in-law ya iso ya n'olu ndị ite asị nwunye ya na ọnwụ na amadi ya ga-emepere ya shop na ya megịnị ya lọtawa ya lụzile ya la akụkọ ruru afọ 6 ya nwaanyị emecha ọ dị ka ọ na omeghi ya sọrọ ịlaghachita na nke di ya. Ajụjụ m abụrụ, iwuru nwoke, ya bụ nwoke bụ CY, ị ga-anabata nwunye anya n'azụ si ya laghachi? Ọ hapụkwara ya otu nwa nke ha mụrụ afọ 6 ya 6 years, ọ hapụrụ ya naanị nwoke nọ n'azụ ya bụ nwatakịrị. Afọ 6 agachala, ya nwaanyị alaghachita ka ha bidokwa ebe ha kwụsị. Ewuru nwoke, ị ga-eme gịnị? Ị ga-anabata ya azụ ka ị gasị ya pụọ? Ọtụtụ ndị mmadụ ka mma, ọtụtụ ebumnuche bụ ozi unu ga-ezitere anyị, ọtụtụ ihe ndị unu bụ n'obi bụ nchọrọ ikwukwu ya, mana kama ị na-ezite ya bụ ozi ma onye na-akpọ ya na ya bụ ekwentị, wetekwa na gịnị, chetakwa na ị gaghị eme gịnị. A sị na ekpeli ikpe ka hapụ ikpe gị ikpe. Nye ndụmọdụ ka asị gị nye. Asị gị bịa taa mmadụ ụta, ma ọ taa nwaanyị ụta, ma ọ taa nwoke ụta na o jighị ego, nwunye ya hapụ ya pụọ bịa laghachita n'afọ 6. Ma ọ ga-etawa ka nwaanyị ụta si ya na gịnị ma o ji hapụ di ya mgbe ọ na-ejighị ego. Ịma ihe gbasara alụmdi na nwaanyị were ka o si adị, were mgbe ahụ mfe iche ma ihe niile adabala ọfụma, ọdaba ọfụma, ya were ebe nsogbu dị. Anyị abịachitala azụ ịhụrụ ka ya bụ egwu shiga nke Fino ya Chibuzor. Ama m na ọtụtụ ndị na-ama ezigbo aha Fino, ezigbo aha ya Chibuzor, nna anyị ukwu Chibuzor. Nna si ya were aka na nke oji maka o megide o deal with it. Ime aha egwu ahụ deal with it, ya deal with it. Echefula na m sị na gị na ọ bụ na owere ozi chọrọ izitere anyị, ma ị chọrọ ire ahịa, ma ị na-akụ egwu, ma ị na-agba ihe ọ bụla ị na-eme, gị chọrọ ibute ya n'Isimbido Television gị ka ị ga-eme gị gaa na webụsaịtị anyị dịka ọ na-apụta n'ihe onyonyo gị na www.isimbido.tv. Ị chọrọ ịga na Facebook, Twitter, makwa na Instagram, ya ndị Akụreche eso ya na ndị gara school, ndị nwere swag, ya Akụreche gị zitere anyị ozi. Echefula ọnwụ na ị na-abata ugbu a, ihe m kwuburu tupu m aga ya bụ obere ezumike, m si na akụkọ m kọpụrụ m sị otu nwoke nke na-akpọ CY ojighị ego ya na nwunye ya mụta nwa. Nwunye ya mecha hapụ ya pụọ maka na nne nwunye ya si ya na ya mepere nwunye ya shop, ma ọ na o mepe ya shop na ke nwaanyị lọta. O mepere ya shop oji n'ego, nwaanyị awa hapụ nwatakịrị. Gịnị ka ị chere? Kedu ndụmọdụ iwere inye nwoke a na-akpọ CY gbasara obibi a ma agwa nwunye ya kpara? Kedu ndụmọdụ iwere iwe? Nke abụọ m gwara unu n'ọnwa abụọ ka m ji bịa n'ụbọchị taa wụ akụkọ a na-atọ m ọchị, mana echeele m ya chee ya masị o nwere ike ka ọ wụkwa na ọwụ otu o si dabatara nwoke a. E nwere nwoke lụkwara nwaanyị, nwunye ya na-aba mamịrị na bed. Ekwesịrị m chọbiri imechi ọnụ ụtọ, m chọgo otu m ga-esi kwuo ya ka hapụ ọba mamịrị ka mkpa ya nwunye ya wụ ọba mamịrị. Eso ya n'olu ndị ite ya si bed wet. Ọ na-anyụ mamịrị na bed mana nwoke digide ladies thing, digide ya emezi ya tọrọ nwunye ya ute n'ala. Ya wụ na nwaanyị ime ụmụ nwaanyị uru n'abalị
uru n'abalị o were ka ị ga-achọ ka di gị jide gị aka ịtụgharịzie mgbe ahụ o wezi onye nọ gị n'akụkụ maka na nwaanyị ahụ na-aba mamịrị di ya na-atụrụ ya ute n'ala. Kedu ndụmọdụ nwere ike inye nwaanyị a